UGWUMBA. Otu ihe na-ama mmenata bụ ịchọ ụmụafọ Igbo okwu, ọkachasị ndị Gen Z nke ugbu a. Maka na ime ha na ofu ihe ị ga-eme echefu ihe ọma niile imerụ afọ niile ndị gara aga. Etu aka ga na-ada onye ahụ vam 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 vam. Chief Ikenna Iyegbu bụ nwanne Obi Cubana, ya bụ Obi Cubana na-ewu ewu nke City Boys. Obinna Iyegbu, High Chief. O wee bụrụ na ọ pụtara ka ọzọ ọchịchị House of Representative maka ndị Idemili North and South na Anambra State. Etu aka nsogbu si dị o. Ka ebe nsogbu nọ bido maka na ụfọdụ nwere ike emechi ọnụ, mana ebe ọ gara uche okwu bụ na ọ gara na anagade ya Cubana. Ya bụ Cubana o denyere ya bụ ebe nsogbu nọ daa. Maka na ọtụtụ ndị mmadụ bịara sị, nwoke m ị chọrọ iletara anyị ihe anyị na-achọ ichefu echefu. Ụfọdụ bụ na-agazi na-asị nwoke m ị ga-agakwa ịnọrọ ana ebido na-adụ ya vam vam vam. Ọ dị mma, mụ ekwenye ihe na mmadụ ga-eji ihe nne m metara maọbụ ihe nna m metara bịa taa m ụta. Mba, ekwenyeghị m na ọ bụrụ na e nwere ihe Obi Cubana mere na a ga-eji ya wee taa nwanne ya nwoke ụta maọbụ taa ya afụ maọbụ dowe ya vam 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 etu ụfọdụ na-achọ ime ugbu a na online. Ọgwarị na ijuọma aga m asị na enwekwana ihe Obi Cubana mere. So ihe o mere bụ na o mere dịka onye Igbo wee kwenye na nke ka ya mma. O bụ ụzọ harụ nke ka ya mma. Wee bụrụ na ọ dabaghị n'ebe anyị nwa bụ ndị Igbo chọrọ. Ọkwa na ewu ihe m ga-asị na ebe ahụ ka okwu nọ bido. Ya bụ na enwekwana onye Obi Cubana na onwe chọrọ okwu, mana n'ihi na ndị Gen Z akpọọ na ya bụ ihe o mere asị, o wee chọzie ka e buru ebubata na ebe nwanne nwoke nọ, maka na ọ gara tinye Cubana na ana. Ebe ahụ ka nsogbu nọ dị o. So biko achọrọ m ikwu obi nke m ka m na-ekwu na ya bụ nwa amadi Chief Ikenna Iyegbu enweghị onye o mere, enweghị onye o mejọrọ. O nwere ikikere ịbịa zọọ ọchịchị, ya bụ etu ọ na-apụta ịzọ ọchịchị House of Rep n'afọ na-abịa abịa. O nwere ikikere ịzụ ya. Ọ bụziere na ịkwadoghị ya, hapụ ya, maka na ọma ngụchapụ na ya na Obinna bụ nwanne. Mba, Obinna na Ikenna bụ amaghị m onye tọrọ ibe ha, ikekwa ọ bụ ofu nna ofu nna. Mana ugbu a ihe ọ pụtasị bụ na ụfọdụ na-asị nwoke m ịbịa oke ọ bụ ndị ezinụlọ ụlọ ka a hapụrụ. Ọ bụrụ na ị gaa na comment section ma ọ bụrụ na ị gaa ụfọdụ ndị repost ya efu ebe ha na-adọ ya bụ nwa amadi vam vam vam. O wee doo m anya na mgbe ụfọdụ ọ bụrụ na ị chọọ ime ihe eche na asụsụ maka onwe gị, chee maka ụmụnne gị, chee maka ndị ikwu na ibe gị ndị ọzọ ga-emetụta. Maka na etu ejizi ihe mere ebune dị atụrụ iwe, etu ejizi ihe gbasara Obi Cubana na City Boys bụ nke anyị hụrụ na kịta na-anọ na ọ gbara gụgwe ijiji ebe na-atinye onye na mụ wekwe ihe na nke ahụ ọ dịghị mma. Mana ọ bụrụ na unu n'anya unu afụ na ya bụ City Boys na ọ na ha anyụ ka ọkụ, maka na afụzi m adịmanụzi ụkpakara ha kamgbe a gachara Imo steeti. Ndị mmadụ wee nyere ha aka ka palliative etu esi kee ya. A tụrụ anya na a ga-eme ihe ndị ọzọ afụzie ka ha nọ break ka emechiri akwụkwọ anọ holidays. Amazi m ọ bụrụ na ha ka nọ ya, biko ndị City Boys unu na-emenụ maka ndị Village Boys onye ọbụla na ha agba mbọ na ha eme ihe na ụfọdụ na-ekwu gaa denye afa na ADC, ụfọdụ na-asị cheregoro ka a mara ebe asụrụ asụ dewere ọdụ. Abalị one ma one na-abịa kịta na ọ bụrụ na ekpebighị ikpe na court, ADC nwere ike ọgha akụkọ gara aga n'ihe gbasara elekshọn nke anyị nọ n'ime ugbu a. Ya mere na ihe ndị achọ ịkọwa bụ ọkwụrụ fụrụ ya bụ ihe, biko onye ọbụla hapụ ya. Mana ya mee ka ị mara na ụmụaka ugbu a ada agbaghara ma ya bụrụ ụmụaka ji ịntanetị. Ọ bụ eme etu a ịntanetị ebupụtara ha na mgbe dị etu a na imere ihe dị etu a. Ya bụ ị na-eme ihe ụfọdụ iji protect biznes gị maọbụ protect family gị maọbụ ha rote na enwere ụmụnne, rote na enwere ndị ị ga-ahapụ na ọ bụrụ na imechaa na. Maka na ihe ụfọdụ mmadụ metara na bụ ụmụ ya ka a na-eji eme ihe na ụfọdụ bụ ị ga-anọ ndụ ị na-afụ etu ya bụ ihe si eme. Onye a na-atakịrịta gị na-adọkasị onye a na-adọ vam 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 eto eche ha bụ adọ nwa maka gịnị na ọ gara dee Cubana. Ama m ka ị ga-asị ya wepụ Cubana n'afọ ya. Maka na anyị maara na afọ nna ha bụ Iyegbu. Ya bụ Chief Ikenna Iyegbu chee ya ọfụma ka ị ga-ewepụ ya bụ Cubana idere n'akụkụ ya. Anyị makwana ịbụ nwanne Cubana
mana ya bụ Cubana enyewe ndị mmadụ nsogbu nke bụ na ọtụtụ ndị mmadụ imirikiti ndị ụmụaka kịta ọkachasị ndị opeke anyị ịkpọ ha na Cubana asịghị onye otu Jagaban akpọkwa ha n'ihe etu a ma na nsogbu ada a ga-eme gị atak ọ bụrụ na iwu stand wuo ya nsogbu adị maka na anyị maara na afọ ezinụlọ unu afọ ndị mụrụ unu afọ ezinụlọ ihe egbu famili bụ ezigbote nnukwute famili n'ọba bụrụkwanụ ndị eji eme ọnụ hapụ ihe gbasara nsogbu ihe politiks maka na anyị ma na politiks na-eme ma nwa ọkụwa papịa isi mee ma nwa ọkpọ papịa iyi sụsọ ndị be anyị bụ ihe na-amaghị etu ezigbo ihe gbasara politiks eziokwu gbasara politiks maka na ọ bụrụ na ị gaa kịta akwa onye mara na onye dịka Atiku nwa ya nọ na APC na-azọ ọchịchị erụfa ya ofu ihe a ọtụtụ ndị ugwu a mere ihe a na-eme bụ ebe ọbụla unu si gbute ndị adọnye na nke anyị ya bụrụ na o rutere na be anyị mana ndị be anyị na-abụ anyị kwu ha n'eto eche ha n'ihu eto anyị che eto ọbụla ọ bụzi enweghịzi nke gbasara anyị ya bụ biko enweghị ihe ọjọọ ya bụ nwa amadi mere onye adozi neva vamvam ọ bụrụ na ị chọọ ịtụnyere ya na ọ bụrụ na ọ pụta na primaries maka na ihe a niile bụ ọ bụrụ na ndị gọvanọ na ndị delegates na ndị ọzọ dị n'aka ọ bụrụ na ha nye ha tiketi okwu agwụ ha gazọọ ọ mgbe ahụ ka a ga-akpọzi mụ na gị mana ugbu a onweghị nke ọ bụla gbasara mụ na gị ọ dị mma ka Chineke mezie okwu